Ewuru onye Igbo isi dị mma ga-ekwugide omenala anyị. Omenala anyị dị against rape. Tufu gọọmenti abịa dị, anyị were ihe anyị na-asọ. Ọ ya bụ omenala Igbo. Igbos, one of our omenala bụ onye agha na nwanne ya. Ọnụrụbe nwanne. Ọnụrụbe nwanne agba n'ọsọ ye. Onye nụrụbe nwanne agba n'ọsọ. Onye mere nke Nnamdi Kanu. Geenụ ntị. Oge Sunday Igboho nke Yoruba. Oge nke Sunday Igboho fịọrọ Yoruba leaders niile gbaa around. And they rescued him. Sorry, I got a penny. Yoruba Jibiri, and he was rescued. Even President Obasanjo, Yoruba culture. Oyanga na wanne. Jena Niger Delta. Jena batompo like a umejo. Ma the youth, ma the old. Hanchabaram. Government for not daughter. Yes, your position. Do you know how many trillions he's paid in a month? He makes in a month. That one I can amount the can ekunite. He took it there. He took it metal. No, that boomibo. That we may all be one. That they may all be one. Are we one? This young man came talking against heinous killings in the farm. Our women who will go for farming and some of our men will be butchered. Our farms we are no longer safe. Our families are not safe. Go up there down to Uzu 1 and now. Many places are not safe. Killing, kidnapping. No. Nnamdi Kanu came and said it must stop. And they said once he's arrested, all these things will stop. Since he was arrested, has it not multiplied into 20 times? Is it not better that he's released? And the court has given judgment to release him. But now, the young man, the Igbo youths everywhere. It shall be well with you. They stood together, they got united, bonded, but the elites. My Lord, Jesus said that they may all be. Oh, yeah, come now, that they may all be one. Are we one? Abuloye nkai abai chiche. Ndị nnukwu mmadụ kwesịrị iche ka ọ pụta. Ụfọdụ bụ ndị jere ije eji kpụrụ ya. Mana dị otikọcha ihe ọhụrụ n'elu nkwụ ọba ama mmụọ. Mana ndị niile aka ha dị n'ọkpụkpụ ahụ werekwa onye ga-akọ akụkọ ya ọfụma. They will all suffer. Maka ndị ga-adịkwa ndụ n'ime ha self. Ma ọ bụ na anwụ abịara. There are things don't do and get free. Kedụzi ebe onye agha na nwanne ya dị. N'ime ibewe aya ebewe. Anya bewe ime ebewe. Ọ ka dịzikwa. Anya hụzụla ego gbaghara nwanne. Ndị oshimi, ndị mpịawa azụ karịzịa. The unity is no more there. Etiti anyị n'onwe nke anyị, are we united? Ejiri onye agba ashịrị, ejiri onye nke ashị ashị, ejiri onye nke boto. Nwanne gị na-ebe ọ na-atọ gị. It will soon be your own. So anyị na-ekwu maka unity. Igbawa Igbo. Anọ m na this point. Ndị niile Igbo ji eje ọgụ. Ma ndị ọha na eze. Because if we are fighting a common cause, today is Nnamdi Kanu. But the nature and the species of invasion that is happening in our land, if we are not careful and faster, and the government of Igbo land should wake up. If you cannot go to release Nnamdi Kanu, do what he ought to have done. Makana njiji gahe ejikwa. Amegwo ma ije n'isi ụzọ. Ọsọ dị mgbe niile. Ihe amụfu aka n'aka ya. Jenu n'ugbo nke bụ agụụ ka na-abịa. Ebe a na-akọzi ugbo ịkọ akọ, a na-ehoro abacha ga-enye efi, a na-ata ya onwere ihe ga-eme ndị na-ekechọrọ iru and ama nwudenwu ha. Ebe ọ sọrọ ya mee. Ije n'Imo State aka na-aga ya aga. Enwego new culture and new mentality. Our people are no longer thinking about unity. Ọ bụzi survival of the fittest. Ịmakwa ka ị ga-esi birikwala onwe go. Nwanne spirit adọrọzi. That old Germanism. The African culture of brotherly love. That fraternity. A package ego na bank, but multi-billionaire. Man, ndị neighbors go work around. Oh yeah, we 5-star hotel eba, 3-star hotel eba, hotel. Make a win egg in a hotel. How many rich people are around that place? Oh my God, I was a margarine and Igbo. Oh, go off when we are growing up. One mad person. Jesus' prayer stands that they may all be. And as it was in time, Papa Chawa Mama, Umaka Chawa parents. Be the first to initiate love and peace. That they all be one. Don't stay there, be enjoying your dollar.
If that dollar cannot change life here, that dollar is meaningless. Please subscribe.